these terrorists do zebo na ba nketa. Terrorists we na aju ni jegum bijeko. Mi megi tupiere gni mollo. Ejo okpora jagba maọbụ ma maọbụ were egberuru gash. Ihe ọ ga-abụ chi bụọ na agbakọ ụtụtụ asị ndị Igbo afụtale ma emunye anaghị abịa ma ahịa anaghị ata. Ewu kpoko n'ọgụ na ama oke anyị ga-anọmakwa na onye yiko mara ịnọkọta ọ ga-abịa itete n'ụtụtụ ego na akụ onwe gị shi mkpọ ka o ji aga wuru obutego gị na a na-ese okwu enye adụrụ gị na obutego na-azụ ala obutego gị na anaghị ala gị na ala nna gị o wuru gị ọ ga-abọchi bụ ọmụnye bịa gburu kama iji eje kọgide ala gị ka kọgharịta ebe ịkpọchipụrụ onwe gị n'ụzọ site na nta afụta gị na ọmara na ọbụghị nwe ala ị na-eme ihe onwe gị isi n'ihe na-ewu gị na maka ihe na-ewu gị na ịfụja gị ihe ha mụ bụ onye chọrọ mfụta bịa ese kụja achọ ihe m na ndị be m ji eri ma efụta gị ịjụ na eme afụta gị ma eme achọchigo gị n'ihe bụbụ gị nọ terọrist iyiri akatakpa kpụrụ ajagba iyiri oriọkpa kpụrụ ajagba kpuchite m ụzọ mgbe m jekọ na onwe ome ihe m jekọ m ji eji esete ihe m ji chọkọ na ihe m ji eme ihe bụbụ gị nọ terọrist ihe dị iche na gị na Boko Haram bụ na ịhụla gị egbe either way ọ bụrụ na anyị bụ ndị Igbo kara anya anyị daa n'ala anyị rigide mgbe ndị anyị na ya na-eme ihe eji amara gị mgbe anyị nọ ọ ga-abụ anyị be ha na-ekele good morning sa na ebe o nwere ana m ekwukwe o nwere ọgụ ndị ọcha lụrụ World War lụọ ya nke mbụ lụọ ya nke bụ ndị Germany so na ndị nọ n'isi ya bụ agha ma emeriri ha emerikwa ha ọzọ ewọta na ọgụ ụwa nwere abịa ma aga ọgụ egbe. The most powerful nation in the whole world now, the United States of America, it has never won even one war. Not even the one in Afghanistan or Iraq. Israel, the Madoli. Galo Charagon ke Germany in the Second World War, the Germans lost. America and her allies, Soviet Union and her allies, Kerime Germany, Kerime Berlin. Wall of Pawaya, send Nubunde forever. Germans, Baba Mahankacheshi, Danal. Agnation Hena Zoga, Germans, Ukunish. Oh, when you make one yoga meri, Beji derim bep, Smeg boye, Bambe Kusahe, Unukuchite nabo. Ogara yediga 1 hour, no roto subui. Be were about Kuchitem Bekubembeku Guderon. Gudanu, Aswado, Bodu Piron. Ekpema Abba Humono, Jordan Bef, Ahumadumbeku, Ese, you go, Mbeku, Yaramagnese Gao, Aha Dumbeku, just say Gega, he said that gossip, he said Bomo, or Gipukonu. Gainembe kwariga n'onwe ndị America na ndị Russia na ndị Italy na ndị Britain ka na-eche na ha na-emegbu Germany ban industry ban manufacturing ban university ọgụbere na 1945 by 1989 ọdahụole 44 years Germany had started ruling the whole of Europe again. Ntane had an election. Inuma euro. No, they go to Germany back convert to euro. And the Europe will change. Go ahead to go to Germany. May happen them a medio. Ndi banja kanenya boshule. Echile sit at home. One echi sit at home. October 1 sit at home. October 20 sit at home. And the Bekana Zala. Ndị Gigi gana akọ inu nwo ha jinala tukudomen kim nole yem nasin kim nole alịghị m onye enye m bi ekpo ụmụ fada alịghị ọ bi ekpo ụmụ mana ihe anyị na-arịọ ọbụgụnụ ji aga atara na anụọman
na-asị m ndị na-achị anyị na Abuja emegbeela anyị ọzọ esibịa jide m gbuo n'ọbụ m soro ji gbaa mọsk ọkụ ọmbọ na-abụ ndị sị na ha bụ Biafra ha ibe ha ma ha jegide mgbe ha jeko so emeli ihe mme n'ike asị m kpụba ọnụ m ka arụ ka m na-aka ma ekwutele ha ekwutene gị unu onye ememe ya ji ekwuje na ya ga-ekwujeni gị ihe ka yut asị m na ọnwa tukuru ma ọ bụ na-etukwule na-eleme ghara abụghị nwọgbu ọ ga-abịa ụbọchị ọ dalagara n'ori igbe eze so kpọchi orie ụbọchị ọ dalagara na ahụ bolo onye ihe ejele ahụ ọ dalaga ụbọchị nkwọ si ejele nkwọ ibe agwa ọ dalaga ụbọchị eke sazila eke ozi ma anyị nwebezi aga m n'iru onye ihe ejele akwụkwọ ụmụ ihe alege na-eledịghị waya kene neko this year ọkwa next year onye dị in charge of neko ga-abụghị onye Igbo mee no ha exception ịmaga ọ ga-adalagara basha na-eme jam ma ndị Igbo leju na ha eleleghị jam amne m na-ajụ nta o bụ ụbọchị sitata ome aja adalaga ụbọchị mma na-alata ma ụbọchị mma na-ala ọja awụ ọkụ unu jirizie aka kpọọ onwe no result so ana m ekele ndị youth ekele shunike I believe youth is powerful but not through violence. Violence begets violence and never solves any problem. Youth, the very powerful, constructively powerful. Use your power to correct the ills of the society. Oh, we am now.